Let's do this presentation. Is it the Thank you.